Omenala ofobi melarien melangon domina de wono asma kadina domina la tro moy namma diri hay ni la nek wa kamma asma ya no ni hay bena za no ya be ay bu akari ngoma pek ngoma to ke domina no zo kara ko angoro ndomina bo zo de yo kunena aso no mela kino no mela kunna no na imegi biko tata wo ori onye na ndị nna ga na ofo abo chief eze ameki okorafo ogbefi uche fi yu ogbagre omenala ofu obi biko anyị bụrụla kwọji anyị bụ ogbuefi eze ameke okorafo aka o butuara anyị ọfọ omenala ofu obi menala rieno menala kweno omenala ka biri kwano abiko ojindo menala dị n'aka ọmụ abụ ogbuefi eze ameke okorafo nne kwuru a biko chukwu oke abịa ma ndị ichie ọjị na-erutela ahụ chai asọ ọgba kwachik ndị nwege ntị ọ bụ nsogbu ihe a ji bịa ụbọchị taa bụ ụbọchị ori chekechi orie chiafọchi nkwọ biko bịa mara nsọ chiara olu olu bịa mara nsọ anyị chiala igbo ndị bụkwa na agha igbo bi ndekọ nwa n'izu iwu biko ndị ichie Togo ndị ichie ukwu ndị ichie nta ndị ichie nwoke ndị ichie nwaanyị nwa n'izu iwu esumesu mmụọ dum ndị omenala ekwuru ụbọchị taa bụ ụbọchị ori bịa na mara nsọ ma ndị nkwuru ma ndị ahụ ekwu onye kwuru okwu ibe ya biko asị ka nwa azụ adị mma ime ihe dị nle nsọ megharị ndụ anyị asị zụrụ ụbọchị taa lara ihe ugbo biko ewuro nsọ nwa aka gbuara anyị ọnwa ike asụsụpụrụ anyị ụbịam asụsụpụrụ anyị iro biko a na-arịọ owo nzi atarụgharị ndụ atalagharị ihu biko ewo nzọ asụsụrụ anyị ogologo ndụ wo ahụ isi ike ndụ nka nka wo redisi elisi omenala anyị ma ndị omenala ma ndị adịrịbọ ma ndị anọ biko a na-arịọ nlankpere erisi abụ nlankpere erisi we asụ ọbịadị mmezude fachukwu oke abịa ma chai ọnwa abụ ụdọ langọrọ nzọ bụkwa langọrọ ụda ododo pụrụ anyị ndị nrọ odosa anyị ha akpapụ ihe nwe nwe odosa anyị kọnekshọn odosa anyị ego ogologo ndụ ahụ isi ike biko ọtụtụ anyị udo ụgwọ dị ndụ anyị ezuru ụlọ anyị ọbụla mkpara ka ọ bụrụ ụdị ụtọ ihe edoziri ndụ anyị biko dodoziere anyị odoziere anyị ndụ akịtara akara aka anyị iwo biko onye chere anyị nke ọjọọ biko ododo pụrụ ya nrọ ọzọ onye ọbụla bụ iro bụ nwoke ọ bụ nwaanyị biko ododo pụrụ ya nrọ ọzọ odosiri anyị ndị ọmara ọzọ defa chukwure ndị alị ọnwa bụ ọjị bụ mkpụrụ osisi pụrụ ichere ala Igbo ihe ọ bụ ọjị ndị nna anyị ji eme omenala ihe ọjị ndị nna anyị ji arịọ chukwu oke abịa m ihere aka a na-abịalakwa taa bụ ụbọchị orie a na-asị iwo chiekechi orie chiafọchi nkwa nọ na ọjị chukwu oke abịa ma ọbasị idiri elu onye kere eluigwe kee n'ụwa ọ mana onye okere onye okere ama ndị omenala erusaleri ihu gịrị ụbọchị taa bụ ụbọchị orie anjọ jitegịrị ihu sọjọ nwata ya rofu ofu abatara ngwaja n'ihi na nna ndị nna anyị sịgọ onye wesịrị ọjị wesịra ndụ ndị omenala iwo ndụ onye nta ndụ nwoke ndụ nwaanyị ndị okoro ndụ agbọghọ biko narị ọwụrụ ụbọchị taa biko ndị ichie dum anyị ekwu ndị ichie ukwu ndị ichie nta ndị ichie nwoke ndị ichie nwaanyị ndị ichie Togo ndị ichie Bageda ndị ichie Tingame ndị ichie Petita Peti ndị ichie Asieye gburugburu dum nọrọ oge ọnwụra biko bụ ndị ichie we ndị kpụkpụrụ n'anya oge ọnwa sị m bịa na atọ ọjị ndị bi ndị oge ọbịa atọ ọjị ndị mkpụkpụ oge ọbịa atọ ọjị ndị anya nwụrụ abara oge ọbịa atọ ọjị ndị ikukwuru oge ọbịa atọ ọjị n'ihi na ọbịa dị m ka mọdụrụ moge adị mmanya bụ anụ asị domari ma wo domari ma wo ịtara eke ihe atara ori atara afatara nkwọ biko na-enye ihe ọjọọ nwụra ihe ndị nna anyị Igbo na ndị nze apụsa
bụrụ ala Igbo nna anyị Igbo ukwu ndị mbụrụ ndị ekede ụmụada biko ndị chi ihe chi ọwa ndị chi nwoke ndị chi nwaanyị ezumezu mmụọ ihe chi ọwa ji biribi ndị kasa asị bịa na atọ ọjị ọbasa ihe chi ọwa ọfụ ihe chi ọwa biko etiti oke ihe chi ọwa ọfịa ji ihe chi ọwa onye dum ndị oke ihe chi ọwa si bịa na atọ ọjị ihe ọbụla ihe chi ọwa ji dike dị egbe ala Igbo ji dike dị egbe asị na bịa na atọ ọjị so onye kwuru okwu ibe ya agwọ nlọwa ndị a na-ekpe na ndị a na-ekwu maka anyị aka akwa ekwe mmeziere anyị ihe ọ bụ ihe a rịọrọ afọ adịrị ndị anyị ọnwa bụ enye ọchị ndị ụfọdụ ekiri obi ọchị ụfọdụ ekiriri ọchị nke ọbụla bụ mmanya ma obi n'ire ihe ọdịmanya kpọta ọnụ ugboro anyị biko ya bụrụ anya ọchị biko iwe adị wepụ na ya ndị nọrọ ya ọzọ anyị ọ bụrụ obi ọchị biko iwere anị ka gwara ya obi ndị iro ibe anọ ọ bụrụ ire ọchị biko iwere anị wepụ na ire ndị iro ibe anọ mee nke ọma mere anyị ome arụkworo omere abalị omere ọtụtụ biko ọjọọ nwa ndị nri aka agwọ asịwo anya amaghị ile nọ ha n'ọrịa mmụọ onye okwu okwu ibe ya mụ ikwu nne mụ ikwu nna ịtara eke ihe atara orie ihe atara afọ atara nkwọ n'ihi na ụbọchị ize dị nọ dọkwa ndị lu ndị ala
Omenala. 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 Ogade. Omenala. Ogade. Ofobi. Oyahala wande ya. Ofobi. Oyahala wande ya. Domala na mo. Oyahala takari. Singeno. Oyahala takari. Domala na pepe. Oyo chokwa. Aberia. Omenala. Ogade. Ofobi. Oyahala wande ya. Biko anyị agbapụla ya ọsọ. Omenala anyị taa ọ kara aka. Omenala Ofobi. Biko anyị abaala na agba nke abụọ, anyị esila n'ọfọ pụta. Chief Ogbuefi ka be were oche gị. Nna anyị nwoke bụkwa na Chief Ikenga bakwa were oche gị ndị chief. Nwanne anyị nwoke bụkwa na otu Chikara abadakwa anọju oche. Anyị chọrọ okwu ndụmọdụ because anyị abaala n'ụwa, anyị na-agazi inye ụwa okwu ndụmọdụ ihe gbasara omenala, kọwakwanụ ndị ụwa ihe anyị na-eme. Ọsọ nwere ndị na-ahụ anyị n'ihe onyonyo ha macha ihe anyị na-eme. Ya bụ ohere dịrị anyị ji ọnụ anyị kọwaa uru omenala bara ndị Igbo niile ebe ọbụla ha nọ n'ụwa gbaa gburugburu. Then aga na-etinye ọnụ na nkenke, onye kwucha ibe ya ekwu. Efambo Chief Jebex Ebelechukwu Kalu. I'm onye IHO Nwafọ Igbo from Arochukwu Local Government, Abia State, Nigeria. So by the special grace of God, I'm an opportunity to okwu ebe a. And omenala bụ ihe dị adị, nna nna anyị ha bịa, chọọchị bịa, factory m ihe ndị ọdọ bịa. So you na-ejikwa omenala all this from the foundation of the religion. So Ropoto ọpụsa mbego onye na-ekpere onye omenala ga-abụ Dangote, take note. Ọpụsa mbego onye omenala ga-ewini the tiger, ọ ga-abụ wrestler ga-ewini ka all the medals. But omenala bụ first of all ọ bụ ihe ga-eju obi gị na-asa, ị ga-edowe obi gị ọcha. Ị ga-edowe obi gị ọcha. Ihe ọbụla onye ọbụla na-aga emere gị n'azụ bụ ihe ọjọọ, ndị nwe ala ga na-achụ ya alụrụ gị ọgụ. Then ị nwere ike ọ bụrụ Chineke gị nene gị ego gị ga-enwe n'ụwa ga-abụ 100 million, onye ọzọ na 1 billion ka ọ ga-enwe. Onye ọzọ only 50,000 naira value, which is about $100. That money on in onye n'ime otu isi use ya with mamife, onye na-receive only $200 in a month. When you can achieve something, carry gị ma ji 1 million because of mamife ya na-ekpukpere chi ya elojire ya na elojire ụwa because ihe niile si na chi. So gị abụrụ na ego gị iji ị na-enweta ego gị na-eme expenses karịa ya income, there is no how you can progress. Onwere ị ga-eji mee progress. And mgbe ọbụla ị na-enwe ị na-afụ neighbor gị na-eme progress, ọ bụ onye omenala, ọ bụ onye ụka Chukwu, ọ bụ onye nka, gị na-etiri ya nnukwu, which means ị na-egbu ya on spirit, ị na-egbute onwe gị ala because ihe omenala dị obi gị ga-adị ọcha. Ị ga-akwụwa aka gị ọtọ, gị jiri ọfọ, jirikwa ogu. So on that point, ọ bụ mme gị even nwere ike ndị mmadụ asị na iji ọgwụ too much, iji ọgwụ too much na-aga just like a lot of onye ọbụla eji ọga asị gị na nche eziokwu na nji okwu. Even nke a lọtara sị ha agụkwala ha sị na mbụ ome ihe ọjọọ chi na-agọzi. So all those kind of things because enwe ọmanya to ihe ọbụla gbasara mmadụ. Anọ m na ịkpa asịrị, anọ m na inwe ohe mbi to ihe ọbụla gbasara mmadụ. Ihe m na-enwe
ndị conscience mbụ ekpere m na-ekpe ekpere just like ndị omenala na-agakwa sị adịrị onye ukwu mma dịrị onye nta mma. Enweghị many conscience of thinking about the negative impact to any human being. And ebe ọbụla nọ uche Chief David can testify from this January. Ebe ọbụla nọ na make sure that I am a light, I am a star, I restore justice. Because justice is one of the things that make people about it in unity. Only for 30 years. O may stay in that the injustice on him may transfer to another generation. So all those are the things in the against it. Omenala. Omenala. Ofobi. Okay. Ama bomaze Emeranda Kachukwu, which is Ikenga. Ikenga, one. Omenala. Igbo na Togo. Ọ maka okwu omenala ka na-ekwu. Ihe gbasara omenala. Na-erute mgbe ndị nna nna anyị ha na-eme omenala. Mgbe ndị nna nna na-eme omenala, ọ na-awụ ikorobịa ma agbọghọbịa mmụọ mgbe ahụ asị ka eje jụọ esi ha gburu onye ahụ. Mana ugbu a ndị chọọchị ebaziri ndị ọcha daburu brembọs anyị na rie ihe nwere ike mezie n'obodo ọnwa ọzọ na-ajụ esi duto na omenala agbaghịzi ya asọ. So anyị bịakwụkwọ omenala n'iru ndị nna anyị ha mekwa ka ha si mee anyị na-atọ otekwa na si mba na omenala ndị nna anyị hapụrụ mgbe ahụ na anya ya hapụ ya kpatara nji wee sị na anyị ewechi omenala Igbo na-ewechi ya azụ ọkwa na ka a na-eme na maka ama mgbe gboo ọ na-agwa onye agwọta asị ije na be nwoke afọ n'aha ọ bụ ndị na-agwọ agwọ onye ihe ma asịsị ejiwe ese ka ma ihe mere ha eji mee onye ahụ mana duto na omenala bịazi wepụzi omenala na ahụ kịta onwe ozi obere nwa nwụrụ na asị hapụ n'ọchukwu were o nwere ka ọ bụrụ na ọ bụghị ọmụchi onye ahụ. So ya mere o ji dị mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ịnụsi ike na omenala maka mgbe gboo bifo ndị nna anyị anwụwa ha na-agbazu ma 90, 100 maka mgbe ha na-eme omenala and ha na-akwụ aka ha ọtọ ha na-anọ na ihe ọjọọ ha na-anọ ebe a na-agba izu ọjọọ. Mana nkịtazi ịyafụ onye jisi ike ruo 60, 65 asị ga-ekele Chukwu na traigo wel nwebe ebe o jere eje abụdo ụtọ na ahapụziri omenala mewezi omenelu. So ihe na-agwa ụmụ Igbo onye n'ebe ọ nọ omenala bụ ntọala ndị nna anyị tọrọ anyị and omenala bụ ụzọ nọ bifo ndị chọọchị bịa and onwe ihe mekọtawa nke omenala na so ndụmọdụ m na-enye ụmụ Igbo onye ọbụla n'ebe ọ nọ na-anụ olu m onye ọbụla jisi ike na omenala ahapụ chọọchị bụ onye ndị ọcha butere anyị and ọ dị ụtọ na ụfọdụ na-agba ọsọ na omenala dị ụtọ ndị abịazi weta chọọchị ajizi chọọchị a na-eme ihe ọjọọ onye fụ nwanne ọsị gbuo nwanne ya oje na chọọchị oje sekpuru ala ekpere ya asị na Chineke anụgo mgbaghara ya na ọmọzi bọtụ omenala bụ ị nọ n'omenala ihe eche iche ọjọọ n'ebe nwanne nwoke nọ ma nwanne nwaanyị nọ ihe eme ihe rụrụ arụ n'ebe ị nọ dị ụtọ na ịma na imerụ nsọ ala ndị nna anyị megịnị akụgbuo gị. So ihe m na-agwa onye ọbụla bụ omenala bụ ụzọ eziokwu na ndụ onye ọbụla jisi ike na omenala omenala ofu obi Igbo obi Igbo mma mmadụ ambụ otikikara tata ahụmụ n'otu onye n'ime ndị omenala ga-adị nọ na Togo. Tata anyị na-ekwu okwu maka uru omenala bara. Nke izizi Igbo obi Igbo ekwutu dịka ekwutu ihe gbasara omenala ya dịka ma ọ bụ ihe ọjọọ ka a na-ekwu ka ihe dị otu ahụ adịrọ na mbụ. Ọ bụrụ na iwuru onye omenala obi ị ga-adị ọcha maka mgbe ụka batara mere bịa ịbịa gara nwanne gị ịga na chọọchị ga rịọ mgbaghara
ndị nke na-echekwakwa na alụsị anyị na-agọdo alụsị anyị na-eme alụsị anyị ji ike dị ebube ebe onye megide nwanne ya ala tụpụta onye ahụ a na-adịzikwa mana ụka bịara bịa mebisichara anyị ihe a niile mana anyị nwa na dis generation na-abịaga matago na ihe niile ndị ụka butere anyị wasị asị ha mere anyị ka anyị mara ụzọ ndị nna anyị si eso ụwa bụ you follow nature and anyị niile anyị na-agọdo wụ ihe Chukwu kere eke ka anyị ji agọdo mmụọ niile anyị na-agọdo and enweghị ihe ọbụla dị ka anyị na-efe alụsị ọ naghị na-akpụ isi ala nye alụsị ihe dị ụtọ ahụ adịrọ ihe a na-eme wee gọdo alụsị uru dị n'omenala karịrị akarị nke ebe ọ dị na ya wụ udo nke mkpụrụ obi onweghị karịa udo mkpụrụ obi na ị ga-anọ ebe ọbụla na ịgbasara aka n'ọrụ onwe gị onweghị ihe ị ga na-echeta ma ọbụla iji nọrọ ebe echere na ịlawa ịchọọ ka ịlawa ịbụ na onye chọọ ka o megide gị ndị ala na ndị mbụ na ndị ekere ha ma otu a ga-eji egbupụrụ gị onye ahụ ọzọ maka ị na-akwadoro ha na-edozi ihe ị kwesịrị idozi tọ dị na ya wụ na agamnihu na-adịkwa n'etiti anyị niile maka na nwanne gị na ihe ọma na-agarị ya ị na-enwe obi ụtọ n'ebe ọ dị ihe ọma nke ị ga-erukwa gị aka maka asị na ọnwụ nyefe eze eruo ya aka ihe a na-eme adịghị ezi ịma na ọ bụrụ anyị nwa n'ebe a sọsọ ka a gwara okwu a bụ okwu a gwara ụwa niile okwu a na-abụzi okwu a na-agaghị eficha mbọsị ụka ọzọ ọ ga-abụkwa ndị ọzọ so onye ọbụla kwado onwe ya maka na anyị agbapụla ya ọsọ n'ogoyi mba omenala bụ ọkpụkpụ nna tafọrọ nwa ya so anyị ga na-ata ya atafọkwara ụmụ nke anyị ụmụ anyị atafọkwara ụmụ ha so biko mitin anyị agbapụla ya ọsọ nkwa m na-ekwe ndị omenala bụ ihe dị iche ga na-adị n'ọgbakọ anyị onye ọbụla eziri ozi ya ziruo anyị maka na ndị nna anyị na-ezi anyị ozi n'ụzọ dị iche iche sometimes o nwere ebe ị chọrọ ka ozi ahụ si bịa o si n'ebe ọzọ bịa mana nke kacha mkpa bụ na ozi ahụ eziri na ọ bụ eziokwu ka ọ bụ asị let it be na ozi ahụ eziri bụ eziokwu ha enyela anyị ndụmọdụ na anyị jisi ike n'ihe anyị ji na onye ọbụla na-eme omenala mee ihe ọjọọ ala kụgbuo ya so ihe anyị na-atụrụ ụjọ abụrọ mmadụ ihe anyị na-atụrụ ụjọ bụ ana maka na ime ihe ọjọọ a na-emepe ọnụ ịbanye omechikwa ndị ọzọ adịrịkwa ndụ na-aga so ndị omenala jisie n'ike onye na-aga be ya ụzọ anaghị adị ya anya anyị ga-eru ebe anyị na-aga ekelere m Ogbuefi onye butere anyị ọfọ taa asị m ozi o ziri anyị nabatara ọ dịziri anyị tinye ya n'ọrụ ụkwụ siri anyị ike na ala anyị nwe nkụja anyị sị ya gaziere onye ukwu gaziere onye nta o mee ndewono asị m ọ gadịrị okwu mmadụ onye taa gị bịa n'omenala were ka mmadụ na-eno n'omenala bụ nwanne gị o nwere ihe Chief Ogbuefi jere kwuru ọ sị gị nọ n'omenala ahụhụ na onye n'omenala ga-abụ Dangote bete ịma na asị nwanne na nwanne na-anọ n'ime ụlọ asụ akpa ha ruru inyi so biko nọ ka anyị were omenala tiri n'obi anyị gị nakwa na omenala ka onye nọ n'ime gị a gị n'ụzọ akpọghị onye omenala biko asị m ọ ga-adị anyị mma na Eke n'Oye na Afọ na Nkwọ onye ọbụla kpọsara ahịa ga-ere ahịa ndị na-aga ọrụ ga-alụta ọrụ ndị na-aga ugbo ga-enweta ihe ugbo ndị na-aga ọrụ bekee ga-enweta promotion biko nọ anyị na-aga ọgụ kọdịrị okwu mọdụ onye ta mma bete asị ọma afọ alụ ya mara kwa onwe ya ihe onye metara ga-ejisi ya buru ya ihe emeta ihe ọji ije pụọ n'ama isikọta ndị omenala na isi beti na ọha na omenala debe ihe omenala chọrọ my brother otu ị na-aga otu a mmadụ ga-ahụ gị ọ sị gị n'igbo onye omenala biko onye hụ nke ọma mee gị hụ nke ọjọọ hapụ ya ka omenala nọ n'ime nọ n'ime omenala omenala rie elu omenala ṅụọ ọnụ ndewo